chukwu na jifene n'ụwa oji chukwu buru ụzọ nwanne m ezi oyi bụ na jifene n'ụwa oji chukwu buru ụzọ n'ụwa ụgwọ ma gwa naanị mancha n'ụwa oji chukwu buru ụzọ ife ama menati ya ezi onye ọgbalụ ezi chukwu n'ọdụ ejere chukwu na muso n'ụwa chukwu ya na muso chukwu na muso n'ụwa chukwu ya sozi ejesi ha akara aka chinyere m ọgbanye ka mụ ejesi ha chino nso nwa m chukwu na muso nwa m ọgbanye ya na muso n'ụwa ezi aji na-edu onye ọgbalụ edosi izu n'ọma ya gazielu onye na-eme mma n'elu ụwa maka onye na-eme mma ya enweta mma ụmụ ọ ga-afụ ya n'elu ụwa ụmụ ọ ga-afụ ya ma ncha n'elu ụwa nwanne m wee welezi egwu a ka nje ekenezie ndị na-emerụ ụmụ ogbenye Honorable Chief Kesta Okechukwu Ezuma ọkụ oburu ụzọ Ogbuefi ofu nwa na Glazechu Ambassador of Goodwill President Infinite Foundation Incorporated USA Infinite Sport Academy ya na-ezigbo ya Lady Chinyere Zuma eze nwanyị Adide Ada ndị Ogidi Ayaba Ojichukwu Jinife Ojichukwu Jinife Ojichukwu Jinife Ojichukwu Jinife Uzoma Anumudu Globe Motors Nigeria Holding Limited Nze John Awujo Duru Chimereze Kwano na Mbieri Senator Chief Ifeanyi Godwin Arolume Ugwumbu Okigwe onye ọma n'Imo Steeti Chief Paul Ike Ifediba ọkụ oburu ụzọ 2 na n'Imo Frank Ifediba Omenyi na n'Imo ya na ezigbo n'ọlụ ya Nkiruka Ifediba Ọdịbeze Ajalugo nwanyị Chief Dr. Emmanuel Iweanyanwụ ahịa Okeke mba onye ukwu nnukwu mmadụ n'ike ruru Executive Chairman of Champion Newspaper nna m nwa ọgbala ekenekwa
himself, Executive President of Bridge United USA Incorporated. Chief Nnamdi Moweta, Ochena USA, KBFK 90.7 FM, Aphrodisia Radio Show, Ayaba. Nze Solomon Ebuho ahịa eji eje mba oke nwekwa na okwe omenụkwa former chairman board of director nke Bridge United USA Incorporated. Ezigbo mmadụ si ezi anwụ ọba iri nke ọlụ agazi Sir Dr. Onyewuchi Asinobi KSC, the mayor of Obazuo Autonomous Community, pioneer, MD, Central Security Clearing System, Onyoma Namberi, Senator Ben Murray Bruce, founder, Silverbird Group, People's Senator, the only one in Bayelsa, and the only one who knows the value of poor people. Africa is woman. Kenezezi Odogwu olili na n'Imo, Nze George Ileọnụ olili Odeji njem na n'Imo, Chairman olili Cup onye ọma na n'Imo Ayaraba Oji Chukwu Jinife
Larry. Senator Hope Uzodimma Oma, Chairman Senate Committee on Aviation, our able Senator Onyema Siweji, Honorable Solomon Azuama, the people's gentleman, Onyema Onyema, Sir Andrew Uzoma Obi Ejemba Yanezibololia Lady Chief Uzo Obi Omasiridiye Mayo BJ Adomonucho Dr. Ikedi Ohakim Obaji Ngidi, former executive governor of Imo State. So for your Reverend Father Selassie this year, Dr. Ojus Okalo Oma, former executive governor of Abia State.